So, back to ihe anyị na-ekwu. Gekwa m ntị n'ọnụ ọ. Gekwa m ntị n'ọnụ because ekwube m okwu a mgbe mbụ. So you know that now. I like him Peter Obi as a person. I like him Peter Obi as a person. Mana ka ada humiliate na Peter Obi teto afia nke follow afọ. Peter Obi amanchinwu Nigeria now. Ona Nigeria no n'ime. Oscar Peter Obi win no election. Let's declare a winner. Peter Obi amanchinwu Nigeria now. With the way things will get out of hand. You may be using your emotions. Say, okay, one night working on no yemenka. Peter Obi by idea. Because the odds they against him, the massive. I na video 7/10. The odds they against Peter Obi now be 8.5/10. The odd there. The reason because onye nka weta ihe one nefa Yoshe, former governor of Onwebonu nwanne nwoke chịrị na mba ndị Yoruba. He keeps saying it. The same thing unku in some of my videos about Peter Obi. I like him Peter Obi. Mana Peter Obi Nigeria no one now assistance. Now will Peter Obi back here out from this election. Back out because now as it stands Yoruba amankwe ko oligolu dia. Oswa ndị Fulani bụ sisi ndị Yoruba niile. Ndị follow afa amankwe ko oligolu dia. Ndị Hausa ka na-ajọ ịnapụta ndị Yoruba power ha ji. Because to them ha trust ndị Yoruba. Ya bụ political game a na-akụ akụ. Kedu ihe menji na-akwa gị na ha trust ndị Yoruba despite the fact na Yoruba Muslim and Muslim ticket. Onye Hausa batara na national TV wee jụọ ya. See, how do you support Muslim ticket? Or say na ọbụrụ na ndị mmadụ wee kọmwa ya na ọ dị mma. Eweje ya say, so will you accept Christian and Christian ticket? Christian and Christian ticket or semba? No, the against ihe ndị be ha believe on ya. No, national TV and Rice TV ka that interview ka ọ dị. Then, the reason we know an example, see na and Hausa trust Yoruba Muslim, despite the fact na ha chere na Christian. Enwere ihe mee na mgbe aha no just. Mkpọ afa the location mana onye ọbụla ma the story. Ojeje jụọ ya onye ọbụla nọ na Jos. Then ihe na agwa gị 2018. Remember what 2018 ihe na-eme ebe 2010 2012 aka mpe mgbe ahụ. Ọ bụrụ na o nwere onye isi ndị ekpele ndị Yoruba ndị Hausa nwụrụ abịa na ekpele onwe ndị na onye n'isi na-edu na-echi mkpu ekpele ha na-eti na that ogologo microphone na speaker ahịa na anụ ndị nwere onye bụ onye isi dị in charge na-eti ya onye nwe lead the mosque as the priest of that place. Then onye nsote ya bụ onye Yoruba. The man wee mee gịnị wee nwa. Akwa onye Yoruba kwesịrị isote ya bụ onye kwesịrị ịbịa take over no ha sị lai. Ndị ha sị lai the guy ligolo ka odo area ewe do ya aka na akwasị aso ụka. So ụka bụkwa na nya litwe na ha ekwero na ọhịa onye Yoruba ama ndu ha. Then ewe nụọ ọgụ. Enwere ọgụ anụrụ mgbe ahụ. Ọgụ ọnụka ebe January 2000 and amara m da ya anụrụ data ọgụ mana ọ na January. Ndị Hausa ji wee gbuo Yoruba gwuo. So na ha trust ya na agwa gị na-enye gị history ka ndị anụ nwa na ndị asị anụ. So in my own opinion, Peter Obi should just little. Because I don't be surprised at this election, Peter Obi about 4th position. Despite having the numbers and the majority. We finally lost Nigeria. Very painful. My eyes have been red. I'm even having headache. So painful. 220 million people wasted. So sad. Electoral reform gone. Even what Jonathan started, all gone into the dustbin. Kai, no more beavers. Anything they tell you,
is the result. So Ekiti governor might come back. Definitely Tinubu is coming back. Everything is gone. Just fighting is just stressing yourself at this junction. We lost the country. Even America will depend on, they're now fighting on the ground for us. Lobbyists, they don't give them waiting they want. They don't stay quiet. Everything is gone. We are gone. We are now back to one party state, one family to rule us forever. So sad, so sad, so sad, so sad, so sad. It's the saddest day of my life. Since the moment I woke up, I just feel, I didn't feel right. I felt awkward, sad. I knew something wasn't right. And today, Senate said all the billions that we spent on beavers is gone. They just give us results we want. And judiciary is already gone. You and I know it. No more judiciary. When you have the same high court giving judgment on PDP. Opposition is gone. ADC is dead on arrival. Peter Obi can never be president. Nobody can be president again unless they select you. It's a sad moment in our country. I lost the battle. It's so painful. Like my generation were unable to change this. It's sad. Our doctors are earning below $1 per hour for their labor. No hospital, no police station, no custom. Every sector is completely gone. It's so painful. It saddens my heart that 220 million are now committed to murder acts. It's sad, it's painful, very painful. Extremely, even the bloggers are gone. Many of them don't take news anymore. They take their news. We lost it. We lost Nigeria. Nigeria is gone. It's gone for good right now. Nothing again. I probably will be stopping here, fighting for the country. Senate. Kai. Judiciary. Why? What have we done to all of you? Why did you decide to make the country like this? Sad moment in our country. Very sad. Very sad. Very sad. I don't know what to say again. They won. Anyway, enjoy your poverty life. I wish you guys well.